Ihe izizi anyị ga-akọwa maka ya ugbu a bụ mkpụrụ edemede Igbo. Asụsụ ọbụla nwere mkpụrụ edemede eji ede ha. Every language has the alphabet used in writing them. So in Igbo, ours is called mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo anyị a dị 36. These are our English alphabet. They are 36 in number. Then this our Igbo alphabet, mkpụrụ edemede Igbo anyị ekere ha ụzọ atọ. Ha nwere ngalaba atọ, 3. They are divided into 3. Then into 3 sections, like in English alphabet that has 2, that is the vowels and the consonants. But in Igbo, they are into 3. Ya bụ ụda ume. Ụda ume a bụ vowel in Igbo. Mmiri ụda ume. And ụda ume anyị dị asatọ. Mmiri ụda ume adị abụọ. Asatọ bụ 8. Abụọ bụ 2. Then mgbochi ume ha bụ consonants. Mgbochi ume anyị adị 28. Ya bụ 28. Anyị agaghị agbari ya ebe a ugbu a. Anyị ga-eji nwayọọ nwayọọ were ya otu otu kọwaa ihe nke ọbụla na-arụ n'asụsụ Igbo na njirimara ya ma ole ha dị n'asụsụ Igbo. Ihe anyị chọrọ ka anyị mata ebe a bụ godu mkpụrụ edemede Igbo ole ka ọ dị. Ngalaba atọ ekere ụda mkpụrụ edemede Igbo. Okwu ngalaba atọ ekere mkpụrụ edemede Igbo bụ ụda ume, mmiri ụda ume na mgbochi ume. And please don't forget to like, share.